njem ebuli egwu anyị ebuli egwu ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo njem mmụta ka anyị mara ihe Igbo ji bụrụ ọkaikpe Igbo karịsịa ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọkwanụ njem ọmụmụ njem amamihe anyị ebuli egwu oge ndị Igbo rụgbalanụ Igbo zukọtara ugwu mba paniela ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo n'ọka ịbụrụ bụ iwe abụ ya bụ nwa ọka anya ndị be nye ma agbachi wefụta mgbe gboo na mgbe igbo ya far back na mgbe igbo n'asụsụ ọka na ugwu ọba bụ nwanne ugwu ọba anyị na-aba abịa nke Aba na Enugu steeti yes kelele otu wee gbatakwụrụ abịa n'oshi bụ na mụrụ ọka ina mano wewe na anya bụ n'oshi anya ka na-ekwu ọka n'oshi ugwu ọba n'oshi ele ka anyị bụ nwanne ka dị nwere gị oge ndị Igbo rụgbalanụ Igbo zukọtaranụ ugwu mba panigaranụ oge ndị Igbo rụgbalanụ Igbo zukọtaranụ ugwu mba paniela adụ 13 Meloka o ji wee wuru isi obodo Anambra steeti nke ndị oyibo na-ekwu 33 villages ọ anyị nwa bụ isi kpọmkwem ụmụayọm ya bụ na ebe anyị nọkịta bụ isi ọka ibe ahụ kpọmkwem isi ọka ọ dị ụzọ ihe ịtọ nne na nna nwere ike idebere ụmụ ha na nke mbụ bụ ezi ihe bụ nke gụnyere akụ na ụba ezi afa na ọtụtụ ihe ndị ọzọ nke ịbụọ bụ ajọ ihe bụ nke gụnyere ụgwọ ọkachasị ụgwọ iberibe ajọ afa arụrụ mana bụ nke ụmụ ha ga-eri ụgwọ ya ma emesịa nke ịtọ bụ nke dịkwa oke mkpa bụ nkwekọrịta mgbe ụfọdụ nne na nna nwere ike inwe nkwekọrịta n'aha ụmụ ha nakwa ụmụ ha obodo na obodo na-enwe nkwekọrịta ụfọdụ n'akwụkwọ nsọ kwuru sị na ihe anyị kwuru ihe anyị na-ekwu ugbu a anya dị n'isi anyị dịkwa n'isi ụmụ anyị etu ahụ ka ọ dị mgbe ezi dị n'ukwu ụkwa nne na nna na-ekwekọrịta na nwa m na nwa gị ga-anụ di ma ọ bụrụ na ha tosie ọ dịkwa n'etu ahụ mana ọ bụghịzi maka taa n'agbanyeghị nke a ọ dị nkwekọrịta nke ndị nna nna anyị ha kwekọrịtara mgbe gboo ka dị ire rukwa ugbu a ma rukwa echi n'oge ụgbọ njem nke ụbọchị taata sonyere anyị dịka anyị na-aga obodo Ọka ka anyị wetara unu ihe gbasara nkwekọrịta butere na ndị Ọka na-asọ enwe rukwe taa ị na-anụ maka enwe Ọka enwe ime Ọka ọ bụkwa na-enwe niile ka a na-ekwu maka ya kama na ụfọdụ n'ime anyị na-anụ na ndị Ọka na-asọ enwe amaghị ihe gbasara ya bụ ihe a na-asọ ọ bụrụ na ị sonyere ya n'ụbọchị tata ị ga-anụ ụra danda ka anyị ga-anọ mana emechi a ga-ezukọzi nwe ike bụ ama enyi ana mmụọ kpandụ maka abịa enwere ụmụnna na-anọ meli ụmụayọm wee bụrụ ụmụayọm mana ndị bụ isi bụ ụmụ kpandụ ike ahụ ka bụ ama enyi ana emechi ebe anyị ga-eje na-ekwu njem ya mana ibe anyị na-eji bụ na village square n'olu oyibo obodo ezi akpakọ ụmụayọm ọ dị mma ebe ahụ na-amara na anyị bịara n'isi mmiri abụ ụlọ ezumezu ọ bụzi mgbe aka ha na-enwezi ịmara mbụ mgbe a na-akwu asị na ọ na-adịghị okwu arụsị oyibo apụọ na kịta obodo ezi ụmụayọm ndị na-enwekwa okwu arụsị nke ahụ dị iche ka bụ obodo ezi ụmụayọm ya village square ụmụayọm Ọka ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo
ụdị iji ụkwụ wee chọta ihe danyere na mmiri anyị baratara n'obodo Ọka kpọmkwem ebe anyị zutere onye izizi anyị na ya zutere bụ Okwuruọra Ọka bụ onye anyị maara ihe gbasara omenala nakwa ọdịnala doro anya nke ọ dị ukwuu. Anyị na-ekpegharịrị wee barute na ama ezumezu nke ndị Amenyi bụ ebe ọ gwara anyị na nke a bụ isi Ọka kpọmkwem. Ịma na Ọka dị ụzọ na-abụọ ebe ahụ na-ahụ ugbu a bụ ebe mepesiri ọfụma karịa ibie bụ ebe a na-akpọ Agụ Ọka, mana nke a bụ ime Ọka kpọmkwem. Otu ihe ejiri mara ndị Ọka, ọ bụrụ na irute n'ime Ọka ị ga-ahụ na ụmụ osisi dị agha dịgasị ebe ahụ. Ụmụ osisi mgbe ochie, ụmụ osisi a maara na ha nọ na narị kwuru narị afọ dịgasị ebe ahụ, na a na-akwa ụzọ maọbụ na a na-emepe obodo erughị na a ga-egbute ụdị osisi ahụ. Ya bụ ofu ihe ị ga-eji mara na ịbata n'Ọka bụ ịgagide gagide ifu otu osisi ka nara nka kaja akaja. Ka anyị gaa n'ihu ka anyị na Okwuruọra malite akụkọ anyị, mana nke izizi bụ na anyị ga-amatagodo ihe gbasara Ọka tupu anyị aga n'ihu ịjụ ha ihe ndị ha na-asụ. Tọọ ntị na maka nkata anyị ka anyị hụrụ Okwuruọra. Ọ dị mma, anyị bịara obodo Ọka. Etu isi kọwa n'ebe a anyị nọ, n'ebe a bụ Ezi Akpaka ya bụ isi Ọka. Kọtụrụ anyị ihe gbasara obodo a bụ Ọka. Ebe gbasara Ọka ele nna m si kọrọ m na ndị na-ejikwa n'ọnụ ndị na-akwụ ego nke ndị oyibo na-ekwu our ancestors. Ọka bụ nnekwu obodo. Ọkọtọ obodo niile gbara Ọka okirikiri na awụbalu Abuja ma ọbalu obodo oyibo ọ na-aza n'ọnwụchi Ọka, mgbakwa Ọka. Yes. Obodo ka ndị Igbo na-aza ndị Igbo Ọka na ma ba jefu ejefu kama na anatazi ya bụ ibe onye ọbụla azazi ya bụ obodo. Mana Ọka ịbụrụ bụ iwe abụ ya bụ nwa Ọka anya. Nwa Ọka anya kedu ebe nye ma agbachi wefụta mgbe gboo na mgbe igbo ya bụ far back na mgbe igbo na-asụsụ Ọka. Ọka na Ugwu Ọba bụ nwanne. Ugwu Ọba anyị na-aba abịa nke aba na Enugu steeti. Yes. Kelele otu wee gbatakwuru Abịa Nnoshi bụ na mụrụ Ọka na manụ ebe m na-anya bụ Nnoshi anya ka a na-ekwu Ọka Nnoshi, Ugwu Ọba Nnoshi ele ka anyị bụ nwanne nke adịghị nwere gị. Wee bụrụ ya bụ na ochi agụrụ asaa mmiri na asaa wee jeride ije wee fụta n'ugwu na Oji River Ika, Oji River Local Government wee rigolo mgbanwụ ọbịa juru ibe niile anaghị alụ ụlọ wee jeride wacha ma desert elu ma ibe niile wee rute na anya bụ ugwu wee mụọ nwa izizi ọ mụrụ n'ugwu anwụ wee bụọ nwa anwụ Ugwu Ọba ya ọ bụ onye Ọba ka ọ bụgodili ezizi ya bụ Ọba anwụ ka emeketelo mekete wee kpabịazi anya Ugwu Ọba. N'Ugwu Ọba ka ihe na-azazi n'ugwu ka ọ mụrụ ya wee bụ onye Ọba meketezie wee kpabịazi anya Ugwu Ọba. Dọkịta ibe na-agwa iwe o wee mụọ nwa nke ịbụọ nwa nwoke wee bụ onye nwa Ọka anya. Nwa Ọka anya na-agba nta rinne ya bụ hunter. Ọ tụrụ anụ egbe igbu bụ na ọ ga-eju ala taba anụ ike ọ na-eje na nta ma o si na Ugwu Ọba ahụ Ugwu Ọba ibe ọ na-eje na nta bụ na Nkwọ Amenyi Ọka ezi aba Amenyi Girls Secondary School nke bụ Amenyi Girls. Ọ na anya bụ ọbịa a na-ekwu ọbịa ụmụ Ọka welu Ọba ọjị ukwu na-ebu ọjị irokotere onwere ga-apụtanwu arụnye n'ọdụgọ ndị onwekwe onye ga-akọkọ ọwụtanwu ma mụ na onwe m naba agwa iwe ele nwa Akpaka nwa nlọba Ezi Akpaka elugo
ibe karịrị 500 more than years ibe na n'anya uwe m na anya bụ ọbịa ka anya bụ nwa ọka anya na-abịa achụ nta na-ebu ka enyi na-akpa nri elefant na-ebubu ike enyi na-akpa nri otu ọbịa si ugwu ọba ọkpali chụrụ nta lute na-ewu ya ka eji wee bụ anya ama enyi ama elefant ya bụ ibe enyi na-akpa nri nke ụfọdụ na-awa nọzi ebe na keke na pepe ma ọ bụ na ọkada ọ na-asị amịghị ama enyi kwa na-ekwukwe n'ibe ya bụ ibe enyi na-akpa nri ya bụ nwa ọka anya ka imedezi wee nweta ya ọka iwe obere ọka ji wee bụ so na ụmụnne na abụọ ugwu ọba nnochi na ọka nnochi ekene gị Ugwumba maka ndị na-ekiri anyị gwara onye afa m bụ Chief Engineer Onyebuchisi Okoye Akpamma Igbo si na mbụ ekene gịrị nne etu isi kwanyela ọkụ ugwu ma na o nwere ihe ọka na-asọ ọdịbendị deliver omenala ka ndị si eme na beba bụkwa ka ndị si asụ na befa ihe gbasara ọka bụ akụkọ dị n'Igbo na Gbori enwe a na-ekwu maka ọka ka mụnwa si wee malụ na okenye ndị kọlụ m ji wee gwadebe mbụ na enwebe ihe ọka debele eji wee malụ ihe va na-asọ na beba anụ va na-asọ na beba va anara eli maka ije na mba dị iche iche na obodo dị iche iche ndị ọbụla nwere anụ va na-asọ na beba va anara eli eji malụ va na va na-asa anụ mana nke enwe ọka ji wee pụọ iche bụ na enwe ọka bụ na gboo mgbe agha na-abịakwute ndị ọka enwe ọka nọ n'agụ buchele anụmanụ dụcha anụmanụ ndị ọzọ dụchacha mana enwe a na-akpọ enwe ọka dị iche o nwere ụdị ọ na-adị ọ na-enwe iru ọcha nwee abụ ọcha ọ nara evu ivu ọ na-epe mpe mana ele anwa opele mpe onye amara nwere ike oche na obele enwe mana ọ na-ele ọ na-ara n'ụdị a wetu anwa osi wee pe mpe abịazịa n'ihe ọka ji wee sọchibie ike na o nwere mgbe agha na-abịa agha bịa ala ọka ka agha bịa ala ọka nwa agha bịa ala ọka nwa ndị mmadụ nọ n'ụlọ ma anọkọtazi abụ ka enwe nọ n'agụ na-agbata n'ụlọ na-eti mkpu na-agbabata n'ụlọ na-eti mkpu ụmụnne nwaanyị tiwe ololo enwe abata akwa n'ime ụlọ enwe abata akwa n'ime ụlọ ndị nwoke a na-eti ololo enwe abata akwa n'ime ụlọ onye ọbụla na-agba ka a na-agbazi ndị okenye si kedizi iwe na-eme ka ba jee nyofuo anya mara iwe na-eme iwe ndị mmadụ ji agba atalụ n'ụlọ wee nezie anya bụ na o nwere agha na-abịa na onwe ndị agha jicha iwe ọgụ wechele iwe na-abịa ele ava were iwe ahụ na-abịa jichele iwe ọgụ na-abịa iwe ahụ ndị mmadụ wee tibezie mkpu wee je chechigbu onye agha agha aka abịa rie ọka maka ọ bụrụ na enwe tiwere mkpu mee ka ndị mmadụ mara na agha na-abịa agha eri ọka mgbe ndị agha ahụ ji na-abịazị n'ụlọ ndị ọka na ndị ọka ji eje iwe na ndị ọka ji eje agha akwakọlụchago chezie eleva bịa wee jideba ncha niile kpole eva ya bụ na agha ahụ abịala ọka na ọka meriziba gbule ewe nwere onwe n'imeba na anụ ọnya ka ọka ji sọbazie enwe na anara eri enwe eri anara egbu enwe egbu n'ọka ọ bụrụ na enwe abụrụ anụ mana onye ọbụla bụ nneneta onye ọka na-asa enwe nsọ maka iwe ama anwe enwe gbaalụba ka agha gbe n'eli n'ọka na ọzọ ọba ndụ ya ka ji echekwelu ndụ enwe n'ọka enwe onye ọbụla na-ege ntị ka ọ na-anụ ibe a na-ekwu ibe ọka na-asị enwe kedu ibe bụ enwe bụ maka na ọdụ ụdị na ụdị enwere utobo nwee abịdị nwee enwe na na-ekwu ibe nwee mọnke gbayi na-educha na ụdị na ụdị mana nke enwe iwe ji wee dị uche na ebu ya iru niile ọ na-enwe white ibe ya na mkpụrụ obi niile na-enwe white ibe ya ọ nara achọ okwu ọ na-ejere onwe uwe bụ na mgbe gboo gbugbuli na ọ bụ ya bụ enwe iwe bịa gbalụ ọka ama na ndị ilo ndị na-ebi na-abịa ọbịa mgbe ahụ na-eme obe gbanụ nwa na-azị mmeghe abịago ibe ọ na-anọba na nnekwu ukwu akpọ ukwu ọjịrụ na agwa amenye ibe ụlọ elu ejugebe ne ma họteelụ alụkọ ọcha so ọ bịara nkịtị ibe agwa ya ọsị ibe ya bụrụ
anakọta kwuo ma egbo ụmụazị na-agba m ibe niile enwe mana gbana gwa ọbịa jee n'ọlụ nwe ọ bụrụ ya ka aga m egbu na nkịtị na-abụ mana ọ na-esikwa n'ime ọbịa ahụ na-abata n'ime obodo ha wulibara na m iwe. Ọ dị mma dịka anyị kwuru na mbụ ihe a bụ nkwekọrịta nke ndị ọka kwekọrịtara na a ga na-akwanyeziri enwe ugwu, enweghị ihe jikọrọ ya na arụsị. Dịka anyị maara na ọ na-abụrụ imere mmadụ ihe mgbe ụfọdụ obi dị ya mma, omeme ihe dị agha iji gosi gị na obi dị ụtọ. Enwe ahụ site na ama ahụ ọ gbara zọpụtara ndụ ndị ọka na mgbe ochie, mere na ndị nne na nna ha ndị ọka mgbe ochie ahụ kwenyere si na ọ baghị uru ịdị na-eri enwe iji wee kwanyere ugwu. Anyị makwa na ọka dị ruo ugbu a n'ụbọchị tata. E nwere ndị na-ada eri nkịta maka na ha kwenyere na nkịta na mmadụ bụ nwanne, na nkịta na-eme ka mmadụ. E nwere ọkụkọ dị na be m, igbu ọkụkọ ahụ rara m ahụ maka na gịnị na anyị na ọkụkọ anụ see n'ahụ, anyị na anụ tee n'aka n'ụdị na ọ na-emesizi anyị ka a ga-asị na ọ dị ka mmadụ. E nwere ụdị anụ na-adị na be gị ọ ga-abụ ọnọgide etu a mbọsị ọ ga-anwụ ọ dịghị ka gị kwa ya akwa. Ya mere na nke a bụ nkwekọrịta ndị ọka kwekọrịtara n'ihe gbasara enwe. Dịka anyị hụrụ ọ na-akpagharị, mana nsogbu ugbu a bụ na mmepe na-abatazi n'obodo ugbu emena na enwe enweghịzi ebe ọ na-anọ. Dịka anyị mara, ọ bụghị enwe niile na-afọrọ na-enwe ime ọka ka ọ na-adị dịka anyị gosipụtara unu, ọ bụghị enwe niile, mana etu ọ dị bụ na n'agbanyeghị etu ya na mmadụ adịna na mma n'ime ọhịa ka ọ ga na-ebi. Ọhịa agwụwana n'ọka, mere na mgbe na-adịghị anya na enwekwara ike achọ enwe achọ. Tupu anyị ahụ ya, enwere ebe anyị garuru tupu anyị ahụ ebe ọ na-anọ. Anyị makwana na dịka anyị jụrụ ndị ebe ahụ na ya bụ enwe na-enyetụkwa nsogbu maka na enwere ihe ọ ga-abụ idowe n'ezi etu a o nyere gị aka dozie ya ọfụma, maka na n'agbanyeghị etu gị na ya adịna na mma, ihe na-eku ume na nwa ọ na-eri nne ya bụ ruo mgbe agụụ na-agụ ya, idowekwa ihe dịka banana ma ọ bụ ihe ọbụla a na-eri eri n'ezi, o nyere gị aka dozie ya maka na ọ ga-erinata nne. onwe nke onye nwe ya na-ekwu Sọnde fọdịra onye amachara mana ọ nwụrụgo. Nri adọbara ya na tebụl, ọkaje mọgọ nke a na-adọ ọchali ọkaje koje mmamịrị ọ pụtacha na-ere enwe parị nri n'okpoko parị ma nri ma ụnụ ma bara na-adọbara ya ma agwa mmiri parị agboko n'elu Sọnde na-eti wee nwepịa m limo wee nwepịa enwe na n'oyibo ka na n'Igbo poliche ebe tụrafere ya bịrị n'ala enwe agụụ na-agụ ya ụdị nwanne maka ọ dị m ka ndị ọka na-enwe bụ nwanne. Na nkọwa nkịta ọ dị ka ndị ọka na-enwere ọgbụgba ndụ jikọtara ọgbụgba ndụ ahụ ka anyị chọrọ ịma. Ndị ọka na-enwe onwe m na-enwe abụrụ nwanne. Ma ịghọtara ihe na-ekwu, hapụ asụ ekọchịkọ ya. Ịghọtara ihe na-ekwu ọrụ nwa ebe bụ na onye ọka ọbụla na-akwara enwe ugwu maka ndị ọbụla nwere ebe a na-asọ na bebe iwere kaba mba ukwu anarabi eli mbe iruo na ide mmiri anarabi eli eke ilugwe na ogidi onwe ebe ndị ọbụla na-asọ mana ile enu anyị na-aba asọ nya be enwe ọnọkọta mee mistake wee nwa anwa daghachi ọ bụrụ pepe soup ọ bụrụ pepe soup na-ebu ya bụ na ihe ndị na-asọ dị ọlụba. Ọ dị mma anyị ahụnanụ na ọka na-asọ enwe abụghị na nwa dibịa ma ọ bụ oke arụsị esiri ha eri na-enwe ma ọ bụ ha egbu na-enwe, kama na ọ bụ nkwanye ugwu maka ịzọpụta ndị ọka site n'ọgụ anụrụ na mgbe gboo. Ịhụnanụ na ihe anyị na-ekwu bụ eziokwu na enwere nkwekọrịta, ọ na-abụ ekwekọrịta ọ gafee ụmụ ya bụ ihe adịa na ọtụtụ afọ aka na-asọpụ enwe n'ọka, maka na onye ọbụla nwere anwa gbuo enwe n'ọka nsogbu ga-adị. Ọ bụghị maka arụsị, ọ bụghị maka dibịa, ọ bụghị maka ọgwụ, kama ọ bụ nkwekọrịta ndị nne na nna kwekọrịtara mgbe ochie si ihe ọbụla dị n'enwe si sọọ ya asọ n'ọka. O nwere enwe nke a na-eri, enwe na-abụghị enwe ime ọka, onye ọka o nwere ike iri maka ịkọwagoro anyị ihe dị iche. Anyị ma na ọ dị ọtụtụ enwere enwe ndị ọka nwere ike iri. Na mbụ onye ọka enwere ike iri enwe n'ebe ọbụla na mpaghara ụwa ebe ọ nọ. Onye ọka na-eri nri ọ bụ na mba na ka o jele ọ bụla ebe a na-ata anụ ọbịa, onye ọka ga-ajụ bikokwe kedu anụ bụ iwe ma anụ enwe. Onye ọka riketa iwe wee nweta wee sịa na anụ enwe otiwe olololo ma ori na mba na ma ori n'ugwu Awụsa o ma ori n'obodo ọbụla otiwe olololo anyị ama akwa ọjụchawa onwe etiwe mkpu
gbaba mkpu ọ gbakwara anụ mkpu a ịma na ọgbago mkpu na ọ lụrụ emeli na amara and ọ gazi eli ibe ahụ iwe ọbụla ọnụ kpọrọ enwe onye ọka ghara elie na mba ụwa ebe ọ nọ na ọ dị mma onye rie gịnị na-eme nnọọ nke mbụ onye lile enwe n'ọka dịka o lili mmadụ ibie onye lile enwe n'ọka dịka o jide nwanne egbuo maka na enwe na-ereprezentị mmadụ na ọ na-anọchite anya mmadụ nọ n'ọka onye lile enwe n'ọka ga-anwụ onye lile enwe n'ọka eritego ọnwa ya ọnwa akụkọ akọrọ anyị mgbe onwe ụmụ akwụkwọ bịara bụrụ n'ime ọka na mpaghara ime ọka owuke n'imeba nwanne ya nwoke wee bịa ije n'ọka were enwe ime ọka gbuo wata anya tacha anya naba chiewe ụtụtụ mpakanaka owu isi alụsị ime ọka anwụda jide nya bụ ụlọ tipie nye gbam vancha nwụọ ọkado vancha nwụọ onye ọbụla gbukwele na-enwe n'ọka ga-akwụ ya ele esi akwa mmadụ igbule enwe na-amaghị ama ijekwulu ndị omenala ọka gụwa na igbukwe na enwe na-ama na ama va na-eke oshido va na-ebe menu va na-eke oshido va na-ebe menu o nwere iwe ekwechi ime ụmụ iwe ekwechi ime dịka ọ dị na anachi wee do emechie ụmụ iwe asacha ahụ na ịmọrọ ụma wee mie ịma na uwe jiri ezighi n'idugo ọcha onye gbuo enwe ime ọka ibe ga-emie ọ nwere ara amalị na ibe ebe enwe ọka na-asọ nsọ mgbe eje gbuo onye tapụsa ebe ga-eme mmadụ kwụzi ibe ga-eme ibe ga-eme ọ ga-ejikwa ya hụ ibe na-eme berisọ ma o tibere mkpu na ome alụọ na ọmakwa na-enwe ka o gburo na ọmakwa na-enwe moroko gwuru ya n'egwunu si na ụmụ mmadụ abụọ jere ka wee gbuo enwe nke na-awechi hei ebe ọ na anyị atabara ego ka anyị tabara anyị atabara ego nke na-awechi wa na ọ gara emetụ aka na ọ gara emetụ aka nke esi na ọtaba na ọtabara ego nya bụkwa ahụ ori ezi anụ enwe taba ma kidini ya ma ibe niile ime ọka wee bịa wee na-agwa ya ibe ọ bụla esi na ịtaba na ịtabara ego na maka azọkwana kama na isiri ka ịta na ịtabara ego ka m gbuo ego na be egbubere ego kwugwu bunye onye anya ọ nwụrụ enwe ihe dịka arụsị ma ọ bụ ihe mekọtara mgbe gboo iji gosi na ihe agba ọgbụgba ndụ nwere ike edu n'ọgwụ nọ na enwe bịa gbara anyị ama wee kwara nya gbugbu wee kwalịa na agara na-atị ya na agara na-egbu ya n'ọka onye gburu eke ihe na-eme arọ gara aga ka m fụtara na nkwọ wee bụ na o nwere dinta ọ bụrụ na m abịara egbuchegobe nwoke wee bụ na ọ gbagburu anụ na-abụ nne na bụ ibu ọkabadụ ike anaba akpali ya mụ na onye magụba egwu ibe anaba egwu egwu mana magụta egwuregwu uwe bụ ya bụ na ọrụ ezinụlọ uwe tụkwasị egwu bana abụọ gbuo nwere ike megheri arụ ndị mmadụ wee duru wee bịa n'ọbịa ịmụ ọka na nkwọ na-eti na o mere alụọ na ọ ga-akwa enwe ịmụ ọka n'ogbu maka onye gbuo onye ọ na-akwụ eleji akwa mmadụ wee bịa wee nekọta ibe anya wee sị ya onye ọbụla mechie ọnụ wee jụọ nwoke kedu ihe mee iji wee gbuo ibipa kedu ibipa ọ sị na ọkwa na ụmụ akụkọ ogbulie na ọ na-agba nta wee bịa emerụcha oge kụfụcha enyi isi mee na-agba ya n'isi akwadogo were ka esi onye ọkụ dụma na ọkụ wee kwuo ebe wesịba na ibe nwoke gburu unu na-ekwu enwe na ibe abụrụ enwe na-enwe ibe white n'iru ya mgbe ụmụ ọka na-enwe ibe white ọkọtọ n'ime unu na-aza ndị ọka ma ndị ugwu n'ọka mana ị gara akọwa nwunye obodo ugwu mma ibe abụrụ enwe ka unu rafụ nwoke ọpara n'ogbu jee taba ma jelechi ndị ọ ga-elechi enwe na-enwe white ọkọtọ ndị ụlọ na-egwu wee chi ọkwa eziokwu ka anyị zakwuru egbuchegobe nwoke ya na ihe ọ pụtara na ndị na-azụ enwe amahakwudo enwe ma amakwuru nke ebu nke so na-enwe ụmụ ọka ọ na-enwe ibe white n'iru irugo ọ na-ama mma ọ na-enwekwu white n'okpuru onye bụ enwe ụmụ ọka ọ dị mma amara m na ya nọrọ ya n'ọfụma na nke ụbọchị tata maka ndị na-ama ha ikekwe a ga na-asị kedu ihe mmemme anyị nke ụbọchị tata ji bụrụ ọsụsọ ebe enwe na-amagharị na ịkọ akụkọ gbasara enwe ihe abụọ dịbe ndị maka na ihe ọbụla ndị na-asọ ọ dị mma ka asọ ọrịa ha adị ama ma enwere etu isi fụ onwe gị n'ọka enwekwara ọtụtụ ihe ndị ọzọ iji mara ọka ikekwe ọ bụrụ na isonyere anyị n'oge Ugwumba mgbe na-adịghị anya anyị ga-egosipụtakwa nke kacha nke abịa na ịkpụ ụzụ
ije ebe a na-eke ọkara na bat ị ga-ahụ onye akpụrụ na-egwu onye nke na-ji anyụka o ji akpọzụ onye nke na-arụghị ego n'ọbụka ọrụkwa na-agụ ọka ịbatara ọka ma na ịbatago ibe kwesịrị ka ọka na-aza bụ na Anambra steeti bụ Smith City n'olu oyibo ya bụ obodo na-akpọ ụzụ n'ejimala anyị ọka na-akpọ egbe ọka na-akpọ nrọ ite ọ na-akpọ oshi ite eji arụ ọrụ ugbo ibe ọka na-akpọ na-akpata eji wesị ọ bụ na ọ nwere ọka adịghị Igbo ata aja ya bụ na ibe a na-akpọpụta eji akọ ọrụ ugbo ọ na-abụ ọbụ ibe eji wee mara ọka onye ji mere ibe dị na ọ gara egbuchaba na ya bụ na ọka nna mụtara ọka niile na-akpụ ụzụ ihe eji mara ya bụ ịkpụ ụzụ na ịgba nta oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ ugwu mba panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ ugwu mba paniela